Ndewo, aha m bụ Oriakụ Onyeije. Achọrọ m ịgwa gị aha ihe nọ n'usekwu. I want to tell you the names of items in the kitchen. Ngaji, efere, ndụdụ, mma ekwu, mma oge, ite, ikwe, ọdụ, ji, myọ, osiite, njụoyi, azịza, nnu, ose, mmanụ, abịrịka, akwa, iko, nkwọcha, okporoko, ube bekee, unere, mkpọọkụ, iko mmiri, mmanya ọtọbịrịbịrị, efere ịsa aka, tebụlụ. Nke a bụ ihe nọ n'usekwu. Mfe oyi, fan. Ndewo.